ndị na-eme sala ewepụgokwanụ ndụ nwanne anyị nwaanyị anụnwa unu na-afụ ebe a sọsọ maka 1500 naira ka ọ dị kịta na ọ bụrụgokwanụ onye nwụrụ anwụ enyekwana afịa dịka Blessing Eze nọ na-azụ afịa n'ebe a na-akpọ Ifo Market nke dịkwanụ n'Ogun steeti n'ọkwanya bụ afịa ka Blessing bịazikwa wee gbọbachazie afịa wee na-echekwanụ kọstọma ya bịagori ya afịa wee na-akọwa na ndị na-eme sala na-agagharị shop by shop wee na-anakọsị ndị mmadụ 1500 naira fa ya ejikwanụ wee mesala jugodu na ugboro one ndị kristian jegoro igbe ekeresimesi je na-anakọ ndị na-emekwa sala ego fa ya eji wee gba ekeresimesi a sịkwa n'ụgwọ chọpụ ọbụla fabia na ndị ahụ na-ewere 1500 naira wee nyefa onyazi ka fa lutere na shọpụ Blessing wee si ya ngwa na ya nyezie fa 1500 naira Blessing wee na-akọwalụfa na eletabeghịkwa na ego na ya ka na-apụta apụta na ejighị ego n'aka na fa jekwanụ chiyata na oye nyekwanụ fanyaba ego ndị na-anaka ego nu wee sịcha na oye nyerilife ego ahụ kịta anụnwa Blessing na-akọwalụfa na o jighị ego bifo mara ife na-eme fa wee bukọrọ ngwa afịa wee na-atụpụsị n'ilo nwanne anyị nwaanyị unu na-afụ ebe a wee jezie wee jide ofu onye n'ime fa wee sị ya na ọya kpọbakwara ya ngwa afịa na oyi ebuchi ya kwanya bụ ngwa afịa na chọpụ ya kpọbakwa ya ka o si wee kpọbagasị ya na ya gwalụfa na fa je wee mesịa fa chiyata ka o nyefe 1500 naira na bifo mara ife na-eme otu onye n'ime ndị ahụ wee wepụta mma wee si n'azụ wee were ya wee sụọ ya Blessing n'obi nke bụzikwa na Blessing dapụrụ ebe ahụ ọbara wee juo ebe niile n'ọkwọ ntu anụnwa ka Blessing si wee bụrụ onye nwụrụ anwụ ozugbo nke bụzi na ndị Igbo na-azụ afịa ebe ahụ onye ọbụla wetara akwa a na-echochini ya n'obi ya maka na akwa eji wee chochikonye ya ebe a na fa ncha bụ sọ mmemme ike na fa na-emekwana ya ka eburu ya jebe n'ụlọ ọgwụ ma na ya azọta ya ndụ mana azọtazikwana ya ndụ n'ọnya nwa ka ndị Igbo niile na-azụ afịa ebe ahụ pụtazi wee na-eme ngagharị iwe wee sị na ngagharị iwe anụnwa na fa ya eme ya 4 days na o nwekwana onye ya emepe shọpụ ya na fa achọkwanụ justice dịka esi wee gbukwanụ nwanne fa nwaanyị na enwekwana ife ndị polisi na-eme gbasatakwanụrụ ya bụ ife na ife anụnwa emebugo ebe last year nke bụ na o nwekwa ife ndị polisi kwuru gbasara ya bụ ife dịka a na-agbazi ofu nwoke ajụjụ ọnụ nwoke emere ka ndị mmadụ mata na ebe 4 years ago na nwa onye obodo anụnwa a na-akpọ Babaloja ya bụ onye isi ndị afịa ndị ụlọ afịa anụnwa na nwa nwoke ahụ bụkwanụ Wendy bụ ife soro nwunye ya bụ onye Igbo mma nke bụzi na ya bụ nwoke na-achọ ndị uwe ojii ka faje jide nwa ya bụ nwoke nyekwana ya ntaramahụhụ ndị Igbo gasị ndị be anyị wee bịazi na-agwa ya na ọmakwa onye ọ na-eje ịkpọrọ ndị uwe ojii na papa the boy nwekwara mmadụ na ọdụkwa connected na ọ bụrụkwa na ọla ikere ndụ ya na ọ chọkwara ịka na-azụ afịa n'ime afịa anụnwa na ya nọkọtakwana wee involve ndị uwe ojii n'ife gbasara ya na the boy na ọkakwa mma na o mechiri ya bụ okwu ka a ghara ịnụkwu ya maka na o mekata wee je gwa ndị uwe ojii na ya bụ nwata nwoke ya ememinakwa ya na ọkakwa mma na o mechiri ọnụ ya onya ka ndị Igbo niile nọzi ebe a wee na-asị na fa achọzi justice ka enyekwanụ Blessing ikpe nkwụmọtọ na ka esi wee gbu ya na ya bụ ife adịrọkwanụ mma na Blessing bụkwanụ mama mmadụ and na ọmụtagokwanụ ụmụ na-abụ n'ọkwọ ntu a ka esi wee gbabazie ụmụ ya na-aba aka nne kedu na ife ndị Igbo medoro ndị mmadụ bikonu anyị anọkwaba anyị a na-achụ anyị ejekwa befa a na-achụ anyị ya efegoluzi n'elu wee sịkwa ka m were ohere a wee yọọ unu megidekwa ife orukwa nke ndị na-eme sala ndị Hausa ndị na-akpọ isi ana anakwa ya ego ijikwa ojekwa nata nebo ọ bụrụ n'obodo oke nọ isi na nwere onu okwu n'ihi ekwu okwu maọbụ ịgwafafa buru afịa gbuchi ya alụ mgbe fa na-elu ndị be anyị nọ n'okirikiri ebe ahụ anya fụ na anya onye ọbụla dị ebe fa nọ mmadụ agha agwafa agwa mana ịnọrụ n'obodo fa biko na Baịbụl sịkwa na onye ruo na lomi ya mekwa ka ndị lomi ịnọrụkwa n'obodo mee ka ndị obodo ka a gbanahụrụ ya bụ ọnwụnwa ekwensu maka na ọ bụ na Blessing jere na nke ofu nebo ya nata ya 1005 odokwọ nke ya anwụ nakwanụ maka 1005 erughị ego ji agba moto ya bịa afịa ewerụkwana maka ya wee gbuo ya ka anyị na-agbanahụrụ na ọnwụnwa ekwensu oge ụfọdụ bikonu ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa ka ọ nwetakwanụ justice ka ụmụazị na-abụ kpọpụtara n'ụwa ka Chineke kasịkwa anụfu obi bụrụkwanụ nnefa gbakwa anụfu ume nwokwufe mmadụ anyị afụkwana